response in perspective, I would like to let the viewers know that Delta State is made up of 25 local government council areas. And there are 5 major ethnic groups in Delta State. Now, the Delta Igbos control 9. The Urhobos, next in turn, control 8. The Ijaws control 3. And the Isokos control 2. The only 3 that the Shekiris control are the Warri South, Warri Southwest, and Warri North. So the correct picture is that while the Urhobos keep their 8 local government council area peacefully in their kitty, and the Ijaws put their 3 peacefully in their kitty, the only place that the Shekiris can call home, and which they have called home for over 500 years, even before Nigeria was born. Onye unu onu ekita na siawa ajuju. Ni Shekiri n'ime Delta State. Ima na Delta State na ye shike. Asusu di iche iche ya ka ju n'ime Delta State. Ye me nsogbu ji kada shinne. Wajuzi ndị bụ ndị Igbo n'ime Delta State ya wasi na wabu na ndị Igbo. Ifiri we ha yinji bịa. Ndị ụmụnne yi na Delta State si na wabu na ndị Igbo. Bịakwa bulo cheki dana ni ka ige mu ntị. Ọ bụ na iya nu okwu na-ekwu eshi mbọsị. Isi na iki nu okwu agwụgai, ya gwụkwana pilim share button ka ịtụsa ozi ya ka ndị be anyị na-anụ a. Ozi ọma anyị na anyị ekwu, ndị niri ka anụ dani we shinne. So ịtụsa ndị ọzọ abịa na anụkwa. Ụmụnne anyị ndị Igbo nọ n'ime Delta State si na wabu na ndị Igbo. Unu gee ntị, okenye ka okwu maka the 25 local government nọ n'ime Delta State. Okenye asị na ndị Igbo nọ n'ime Delta State ya nwekwa 9. Mana ọ chọghị ikwu maka nke fọdụ ni na ndị bewe ndị ọzọ, ya bụ ndị Urhobo we, Ishekiri we na ndị Ijawa. Ọ chọghị ikwu maka nke we, ọ bịa gụnye mewe bịa kenye mewe nke elu we ni. Onewe jisi nke Urhobo ji, Urhobo ya ka jidokwe. Urhobo jido 8. Ọ bịa gụ maka we si jidwe. Ọ chọghị igwu nke ndị Igbo nọ n'ime Delta State. Ọ sị na ndị enu anyị ji nke, na ndị ukwu anyị ji nke, na ndị mba. O si na ọfụ a, ọfụ anyị na anyị bụ ofu. Ndị Igbo enye na-asị na wabu na ndị Igbo. Ọ bụ na ihe ge m ntị, kwụsị izuzu ni. Ka isi afụ onwe, ọ bụ n'aka ndị ọzọ si afụ. Ndị ọzọ na-afụ na onye Igbo ka ịbụ. Justice ọ bụ onye na-ajụ onwe na ibu n'onye Igbo. Anyị bụ onye na-ege m ntị na-asị na anyị tọba anyị si ekwu okwu. Anyị ekwu okwu maka na ndị a na-eje eme anyị ififele n'ilo. Wajụ ajụjụ n'ilo, wee eme anyị ififele na mụ na onwe m pụzi ezi wa amụma m. Si na eke ife nwene mụ ji eme n'ezi. Ya ma anyị ji ekwu okwu ka ọ bụ na onwe na onye mụgọsiwa ya ni. Ka anyị mụgosi gari wayazi, ka wa mai na ndị Igbo ka wa bụ. Ka kosi bụ na ka anyị si eme ife, anyị bụ ndị Igbo nọ n'ime Delta State, ka ụmụnne anyị ndị ọzọ si eme ife. Ọ bụ na anyị n'anya ụfọdụ nri anyị eri, ụmụnne anyị ndị ọzọ anọ na 5 Eastern State na-erikwa ofu nri efu. Ọ bụ na anyị nekwa anya ka we si eme mgbamakwụkwọ, anyị ga-afụ ana ka ụmụnne anyị na the 5 Eastern State si eme akwụkwọ. No, ka ndị be anyị sikwa emekwa mgbamakwụkwọ. Ịnanya na be anyị si bịa, anyị bụ ndị aniọma. Anyị ga-achọpụ ha n'enu mbụ kịta ka wani dị agụzi ụmụ ndu afọ afịa. Ọ bụ na ịnanya mbụ ụfọdụ nna anyị wasị, ụfọdụ ụmụnne na-adị anyị wasị, na-azasị Okorie, Okafọ, Adafọ, Adankwọ, Adaorie, Mgbeke. Afa ndị a, asụsụ ndị a afọ, Orie, Nkwọ. Ụmụnne anyị na the 5 Eastern State wazasị afa. Ofu afọ afịa nini ka waji azụ afịa nke we. Ka emezie anyị. Unu chọzi ka anyị bịa kpọm unu iyi na uche adị n'ụnụ n'afọ. Mụ na onwe m na-ewele na awọ ha na unu ji eme nke. Ya mee nji kakwa na-ekwu ka anyị bịa wọ ha. Ọ bụ na ifusi ozi m nie. Kakwa na asị na ibu n'onye Igbo, ya bụ na wa abụghị ọnụ. Onwe ife eme enyi. Onwe ife ntie. Ọ dịka etekemede ntị ife nde ife na Facebook gbasịla ọfọ. Ka na-eso na anụ ka ndị be anyị ji ya bụ okwu na agwa ndị mmadụ okwu. Ama na mmife okpo ogudo ụbụ.
mana nna anụkarị ka mmadụ asị ọfọ ka njili. Ndị ụka na-achọ ịgbalị dị mentin nọ n'ime ọfụ afọ ọsọ, mana ndị ụka achọ ikwu okwu wasi ọfọ ka njili. Ya ka nji wee mali amena mife ọfọ bụ ọ dịka etede mmali ife bụwaga ọfọ, mana ka na-eso amena mife ọfọ bụ maka na ndị be anyị chọọ ikwu wasi na ọfọ ka njili, ọfọ ka njili, ma ndị ụka na-asị ọfọ ka njili, mana iweghe dị me na ọfọ wasi tofia kwa n'aka wa dị na dia believe anọ na befu na ọ bụ n'ife wee kweghị n'ime. Ọ bụ na anyị n'anya ndị Igbo anyị ụmụnne anyị ndị nọ na the other 5 eastern states wee jikwa ọfọ na-alụ ọlụ wachọkwa ikwu okwu wasi na ọfọ ka njili. Ndị be anyị nwekwa ọfọ, onwe ndị ji ọfọ, onwe ndị ichie, onwe ndị na-achị anyị ọ bụ na wa bụ ndị ji ọfọ a n'obodo bisi bịa akawa ka ọ dị, wa bụ ndị ọ dị n'aka iji dueni ka kisisizi anyị bụ n'onye Igbo ka afọ Igbo wa agụị ka ife afọ Igbo efe ụpụ ha afọ Igbo ewe agụị inenega ka ọ bụ ụmụnne na the other 5 eastern states na-azakwa afọ Igbo efu. Ka anyị kpachala anya, ka anyị kpachala anya. Osogodo abụ na nne na anadị ya mụgosi na ishi na-ewelu ene mụgosi kita anyị agwazi unu nke bụ eziokwu wee tie mike n'ọnụ. Osogodo abụ na iwe ụmụnne enye nọ na 5 eastern state na-eweyi maka ya bụ ife ọzọ nchọpụ ha na ụfọdụ ndị ibe enyi afụkwa na ndị nọ na 5 eastern state n'anya ka wee si mebisi obi ndị agbakpa na ndị ugwu bụ ka wee si mebisikwa obi unu na afọ njọgbu ndị Igbo njọ. Izọ na yu n'onwe bụ onye Igbo, izọ na ije Lagos na wafụghị ka onye Igbo, izọ na ije Abuja na wafụghị ka onye Igbo, ijegodo obodo oyibo wafụghị ka onye Igbo, mana ijizi aka ị na-agụpụ onwe ị n'ibu n'onye Igbo. Biko nudo tụsalinu m ozi onye nwe ntị ka ọnụ wele onu m malamu ọkwa Adani Ọcha 101 yekwu. Ọ bụ na ka subscribe that to our YouTube channel na rịọ you biko you subscribe to our YouTube channel. Ma ị n'ife onyonyo m na Facebook ị ga-afụrịrị ya na YouTube channel. Ọ bụ na ị subscribe bịa gbatekwa your notification bell. Ntị aga video you ga-abụ onye izizi ga-afụ anyị. Daalụ unu ka Chukwu gọzie onye ọbụla.